Bobby making a quite good. Well, in the say na ha like ka Chukwunna si weke nsogbu wee nyela onye ọbụla. In other words, na problem dey, wahala dey. Kedu ebe nji ekwuli ha? When you share this video, better comment say somebody will say na kemgbe Soludo video kpolo wande dibia na nwe ezibere ike na nwe ezibere ike. O dozie nnọọ ka ala Ozonna na-agbanye das na every day we put a na-eme increase. Na John, this boy mokana mpia bụ the governor of a state in Nigeria. This boy mokana mpia governor of a state in Nigeria, a powerful state for that matter. Because na ka na-ekwu okwu like this, ọ dịka asị na nwere onye nwe ihe na-eme. Mana time anyị eji checkmate Ozonna Elugwu. Mana anya bụ ihe abụrụgodo one of the main thing so na osocha ihe me nji wee bịa. Mana nekwa anya ụzọ ka efu another thing nzi wee bịa na this video. I just came out from Sokoto Correctional Center. Mazi Nnamdi Kanu is serving his prison staff. So I think I call roundabout near the correctional center in Sokoto here. I just came to inform him that this is his record of appeal. His record of appeal, we have transmitted it at from Federal High Court to Court of Appeal. His appeal has been entered. I just came to share the good news with him. I came to celebrate Easter with him here and to also encourage him. So when I arrived, I went to see him. So we have a very fruitful discussion. So and his spirit is high. For those of you who think that Mazi they have bribed Mazi has agreed to be the struggle. You don't know whom you are talking about. You need to come and see him. He is committed to the struggle. That's one of the things. I don't know the kind of spirit he is. We are talking about they are going to give him pardon. You give pardon to a criminal, not a freedom fighter. I am saying so. For those of you who feel that he's going to die there so that he will take over the direction of the struggle, you are just dreaming. I'm telling you, when you see our brief of argument and everything, you give judgment by yourself. So everybody should remain calm. Those of you who are listening to gossip, why should you be listening to gossip? Why should you be listening to social media where the people they say that government believe one so to destroy the struggle? Why should you be listening to them? So just relax. Our appeal has been entered. This is a record of appeal. I've given him his own copy. So I will be with him here from now till Easter to celebrate Easter with him. And also, I also want to use this opportunity to thank the sister, those who are in our Sokoto here taking care of him. I want to also thank you people. You guys are doing well. All the lovers of freedom. What Mazi needs from me is prayers. I hear them say, nobody can bribe him. Nobody can force him to do funny thing. He's committed to the struggle. He has said it and he continues to say it. He never committed any crime. Of course, people will know that he never committed any crime. So we are committed to what we are doing. And I believe at the end of the day, at the end of the tunnel, we will see light. Thanks and God bless you. Thank you for watching. Now from now, I forgot the latest update about Mazi Nnamdi Kanu case. Because now a lot of online people will go sometimes some go look and what this video kono makwa na ucha academy. No matter what you million na on one mado na eba on one mado bolom pam mado. Because unlike him can do any say agitate for freedom for be Lord. And you can see you freedom for Mazi Nnamdi Kanu as well. Because a millionaire melana onye buy call. Like I said, on Pamado call, Bolokwan Mamado. But I got some Bosumoto Bologna, Wanyala knows the Kiaman on Yala one. Odoroma, a Bahedos Mazi Nnamdi Kanu. Odoroma Hoha. A will I do see any heart of the town of Ndausa. Heart of the town of Ndausa. A boy at the Lies, Ime Hobon actually. And according to this lawyer saying that the spirit is high, that he is healthy, which I will still say that yes, or the healthy.
Man, I've repeated this thing several and I will still say it again. Mazi Nnamdi Kanu ya apụta, but not with this thing a na-eme kịta. Mụ na gị na-abịala rụcha ụlọ tete one day. Asị gị na Mazi Nnamdi Kanu has been released. Mazi Nnamdi Kanu ya apụta. Mana my question is, under what health benefit? Let it happen nwoke a ka o jee mee treatment o kwesịrị ime. Because na ọ yara adị mma na mmadụ pụta ata sị gị n'ihe mere ya next week. Ọ ma ndị mma. Because I know go rumors about some chemical and also import na Igbo anyị. Import including na Nigeria. That chemical agbaye gị na nne. Ọma mgbu gị nkịta ata nke o ji egbu gị echo ya egbugide gị nwayọ elucha 1 year or 3 or months before ogbunyo gị anya. Na otago. So it's better na hapụla ya kịta na ndụ. Mana onye ọbụla na-asị na Mazi Nnamdi Kanu ya anwụ na nga is lying. That's one genesis of asị mmagodo na onye ahụ na-atụ. Ya atụ asị. Mana onye ọbụla sịkwa na ya nọ life imprisonment ide na-atụ ezigbote asị. Mana ka akwụkwọ nke a ji wee bụrụ mmadụ data na Nigerian government ama nkwa ka ihe mee Mazi Nnamdi Kanu n'ime because they know the implication of it. And ejikwa m ya na wee na-support ihe m kwuru na the other video a mere eme. Ị na-eme ihe maka Biafra ịkwafu n'ala ọbara na ibu na-egbe maka ya. Biafra ya abịa until I enwe change of mindset. Because na ka o si wee dị na Igbo anyị today, Biafra abịa, a lot of people ya oppress mmadụ ibe ha. Biafra bata ba onye omenala n'aka, ya oppress ndị ụka. Biafra ba onye ụka n'aka, ndị omenala ya sị na oppress ha. So Biafra ya abịagodo nya bịa mgbe everybody are ready and hungry for it. Because for now we are not ready. And our people actually manner. Our people actually manner. To everything ni na-emele eme the last time bomb da na Meduguri. Onwere onye mana ogbulu onye Igbo except one guy bịa trend ya mgbe ahụ na Instagram onye Igbo onye kọpa nwụrụ nọ. Ya ozu onye Igbo bụ ihe nwụrụ mgbe ahụ. Nke ahụ emecha ya ọga. I have said it, I will repeat it again. Ndị be anyị na-eme omenala na afụ ndụ onye Christian nwụrụ na as nothing. Despite that person being onye Igbo, ọ dị emetụta ha. Ọ dị emetụta ha in as much as na onye ahụ bụ onye Christian. They feel that na onye ahụ abụrụzi nwanne ha. They feel that na onye ahụ abụrụzi, but they have the main danger at hand in our midst today, which is Igbo Muslim. Igbo Muslim is one of the biggest danger in when an Igbo today. And they are maxing and they are increasing day by day. Mo ekwugome and I will still repeat it again. Oka amana mo na onye omenala gbara agbata obi. Dan mo onye na-eti enwu bombo na arụ ya bịa gbaa agbata obi. Oka na mo ebi wit onye omenala ya bụ na-aga n'ụzọ. He can value his life. Oka value ndụ ya. Nwale na-eje anabi isi ije. Mana kali ibi wit onye ya pụta ọsị gị na ụwa bụ ba akwome ejegoro je nwa anatara ọgbasara ya n'ọma na ọ na-eje somewhere na Aljanna. I cannot live with that kind of people and I will still repeat it again. Ndị ọzọ na ndị Igbo I should do something about that uprising before our mothers can no longer go to the market. Before you na-ekwe mmadụ ọnụ na-ekwe mmadụ ahịa onugbu ihe ya na-anọ ndị alhamdulillah bismillah Allah kuba ọhịa na-anụzi n'ime ahịa. Enwere ekele ihe eke. Even Chukwu kele ụwa kechara ụwa si mmiri gafekwa n'ebe dị otu a. Mmiri na-ana n'ụlọ onwe ha. Ọnwa na anya nwa amaghị itikọ. Okay, separate inu igwe na ana. So ndị Igbo should have to put a law to these people. Ọ bịara bụ onye Igbo ya. Ịchọ ịnọ n'ala Igbo anyị nna n'ebe unu na-ejedebe. Ebe atụ ebe ahụ n'ogo area for you people. This is our land. Ọ bụrụ na ihe anyị mere adịrọ gị mma ọ ga na-anọ. You decide to convert it to Christianity, you decide to convert to Hedia, a handbu na aka. You see, but some families na nearby, when they na joke and when they name more menana. That doesn't mean that village meeting Hana Raza. When these people they don't belong in anywhere, they don't belong in your village meeting. Or Basara Hano Buddha na Bagalagala.
And we have never seen any of them come and condemn the Hende Fulani Nata our farmland and our neighbor. They will never speak about it. They will never. Because Christianity is the only religion that tells you that the God you are serving loves you. Manando Muslim enwere. Ajugum ha one certain time. When maybe Quran say that Allah loves you. Instead of Muhammad and Allah one year working 1 year. More 16 years. Oyana kuzili hadi ha. Kuzili hani Igbo onye na boro onye Muslim. That you reward again in Igbo. One of them that high biho. So because I know Biafra I know ihe dey lie. Biafra cannot come and meet us like this. Biafra meet here on then we'll become a disaster of our own self. I are the worse than Southern Sudan. Biafra meet here on I are the worse than Southern Sudan. So it's time we lock ourselves and do something about our own mindset. Kwa we de lo nyukuma, de lo nyentama. Kodekwan.